Kemonye debu sonya ngwe wadi pomweni yabo onya bra bia na wakini na di we rushe ruane Kebe ni adi ngoro na adi ngoro onye kidi nwe yi ofi bojo we pono kuri oso dizola da bonye bia no wa gbaragbara ni fo onye ru ni we nyi nwe fa Ojiga manye ni buka wene, ojiga manye ni biba wene, ayi manye ka wala bilani, ila nyele ni nuwa kwenye mefaya. Ojiga manye ni buka wene, ayi manye ka wala bilani, ayi manye ka wala bilani.
obi mmanụ soro onwe ka kene oyichi masị mana smọdis soro onwe ya bụ Mr. Money Obede onye amụjọbụ n'ọdịnịmma anyị na-ekenechi Anes nwee mmadụ onye ama oyichi n'ọdịnịmma ka kene Emmanuel Ochukweli Las Mangela onye osuzu nọ na-ekene Mr. Jude Mekolu onye isi agụ oyichi ọ na-eko n'ebe nwe Kenenia wo Kenenia okay Kenenia kula ka kene nne nnar mu ne negara makro bakreshi ikem bo Mr. John Sa onye abere mu yarmu jemu ni Mrs. Teresa Sa na de ma ka kene Pius onye kwukwa bụ akene Chief Matthias Osakwe onye papa darbo sikwa Janipa ma